ka nje anabata gị n'oge aṅụrị nke ụbọchị taa bụkwa nke na-abịara unu site n'isi mbido telivishọn. Unu maka o si adị mgbe ọbụla m nwochiri kwa Wednesday izu ụka niile, unu maka o si adị unu na-ama ihe njiri gịnị, unu na-ama ihe ndị na-eji abịa campus gist n'oge aṅụrị bụkwa nke na-abịara unu site n'isi mbido telivishọn. Ya bụ gịnị, akụkọ ndị ahụ na-agagasị na mahadum, ọtụtụ ihe ụmụakwụkwọ, otu ihe maọbụ ịbụọ ụmụakwụkwọ ga-eme iji nyere onwe ha aka na mahadum. Kedu nke mbụ gịnị? Ịkpa isi. Nwa akwụkwọ nọ na mahadum nwere ike ịnọ na-akpa gịnị isi, ọkachasị na ngwụcha izu ụka na weekend. Ihe mee gịnị, ndị ka ụmụ nwaanyị ga na-abịa na-akpa ha isi dị iche iche, maka na ịlụ ụmụ nwaanyị n'ụbọchị taa ịhụ na gịnị a na-ejisi ha eti egwuregwu. Onye nke akpafu nke a ọ na-eche ọzọ, ọ gaghị otu izu ụka maọbụ izu ụka abụọ o chewe ọzọ ọ na-akpa. Ọkachasị ụmụ nwaanyị, ụmụ akwụkwọ ndị nke nọ na mahadum a na-ejisi ha eti epele, a na-eji eti egwuregwu. Ịbụ nwa akwụkwọ nwaanyị, nwoke esi akpa isi maka na ọrụ aka dị iche iche juru eju. Nwoke esi akpa isi, ịmụta ha na ka esi akpa isi, ị ga-eji na-eri ezigbo ego na mahadum. Ọtụtụ mahadum ndị nọ na line n'ụbọchị taa, ọbụla dị mgbe anyị nwe nwaanyị gụchara mahadum, ọtụtụ ụmụ akwụkwọ maka esi akpa isi ịhụ na ngwụcha izu ụka, ọkachasị n'ụbọchị Satọde, ịhụ gịnị ụmụ akwụkwọ ahala ihe, ọkacha ndị nke ahụ gịnị ha mụrụ ya mụtụ ya ọfụma. Ụmụ akwụkwọ ahala ihe na-ada ụdọ, onye mbụ gịnị a ga-ebu ụzọ mee isi nke ya. Ekwuola m ọtụtụ ihe. Kedu ihe ọzọ m ga-elenye anya ya n'ụbọchị taa bụ gịnị? Ihe ọzọ nwa akwụkwọ ga na-eme na mahadum iji nyere onwe ya aka bụ gịnị? Ime gịnị? Ịma ka esi achọ mma. Ndị bekee kpọrọ ya makeup. Ile anya ka ọ dị n'ala anyị n'ụbọchị taa, ịhụ na makeup bụzi ihe na-ewu ewu, ka esi achọ mma, ka esi etechacha ụmụ nwaanyị. Ọ bụzi ya bụ gịnị ihe na-ewu ewu. Mgbe ụfọdụ ọ bụ na ụmụ nwaanyị na-eme gịnị, na-amụ ka esi eme makeup. Ihe ọbụla nwaanyị mmazi na ọkachasị ihe na-gbasara gị na ụmụ nwaanyị ka esi achọ mma, ụmụ nwoke na onwe ha ma ya gịnị karịa. Makeup bụ ihe na-ewu ewu. Ọ bụ otu ihe nwa akwụkwọ nwaanyị nwere ike ime gịnị, ịnọ na-eme na campus iji were na-enweta ego. Maka na ka ọ dị ugbu a, ofu onye kpọọ gị, ọkachasị ndị na-agba akwụkwọ ma nke chọọchị maọbụ nke ụka maọbụ nke ọdịnala, nwa akpọọ gị sị gị bịa mee gịnị, bịa chọọ nwaanyị na-achọ ịgba akwụkwọ mma ya na gịnị ndị enyi ya nwaanyị, sị gị bịa chọọ ha mma. Ifu ego ụmụ akwụkwọ na-enweta na ya, mgbe ụfọdụ na-akpọrọ gị puku ị na-ajụsị puku gburugburu a niile a na-akpọ ọkwa maka gịnị? Iji chọọ mma. Puku gburugburu ka a na-akpọzi ugbu a maka iji chọọ mma. Ya mere gịnị gị ekwela m ọtụtụ ihe dị iche iche, mana ọzọ bụ gịnị, ịnọ na-ere gịnị akara ekwentị nke ndị bekee na-akpọ recharge card. Maka na nke aha dịka mmiri onye ọbụla na-aṅụ, rara dị dịka nwa akwụkwọ ị nwee recharge card n'ekwentị gị, ị mara na gịnị enwe onye ga-akpọ, ị mara na gịnị inwe ike ime gịnị i-browse, inwe ike ime nchọcha. Ịma na ụmụ akwụkwọ nọ na mahadum a na-enye ha nchọcha kwa ụbọchị ka a na-enye ha nchọcha mee, kwa ụbọchị ka a na-enye ha gịnị assignment si ha mee. Ọ bụrụ na ị bụ nwa akwụkwọ ị nwee recharge card, bụkwa nke ị ga-eji mee gịnị subscribe o nweta ịntanetị nke ị ga-eji mee gịnị were browse. Ị mara na gịnị nke ga-agbaala ka onye ụpa, ọ gbaala pee idozik nọ n'ụwa maka na onye nwe kaadị na ekwentị ya onwe ike subscribe, onwe ịntanetị ọ ga-eji wee na-eme nchọcha dị iche iche, wee na-eme ihe dị iche iche, bụkwa nke ga-eme gịnị ka agụmakwụkwọ ya gaa nke ọma. Gị bụ nwa akwụkwọ, ọ bụrụ na ibido na-eme gịnị na-ere recharge card, ọkachasị ndị nke gịnị ụmụ akwụkwọ ndị nke bi na ebe mahadum wepụtara, n'ime mahadum ebe ndị nchekwa mahadum wepụtara sị gịnị ebe akụnụ ga-ebi, ndị nke bi n'ime campus mgbe ụfọdụ na-ere recharge card. Maka na ọkachasị n'abalị, ụmụ akwụkwọ na ọ bụ n'abalị ka ha na-achọkarị ime gịnị ịzụ recharge card, mana ha laa ya ma ọ nọ n'ekwentị ya, ịhụ gịnị ha bịa kọrọ gị kpọkpọkpọ na room gị sị gị nne maọbụ nna, biko ị nwere kaadị dota, achọrọ m ịzụrụ ka m were mee otu ihe maọbụ nke bụ. Ọ na-aga nke ọma na mahadum. Ihe gbasara recharge card ọ na-aga nke ọma. Ụmụ akwụkwọ na-azụ ya ka na-azụ mmiri a na-aṅụ. Ọ bụghị naanị nke ahụ, nwekwara ike ime gịnị ịnọ na-ere ihe ndị a na-eri. Ndị nke na-ekwukwa na-eri abụrụkwa gịnị nri nke esiri esi, maka na mgbe ụfọdụ nwa akwụkwọ nọ na mahadum ịbịa sie nri esiri esi na-ere, ọ na-eme gịnị ọ na-ara ahụ. Ọ ndị ka si n'ụlọ ha, ụlọ nne na nna ha na-abịawu ndị ọ na-adịrị mfe, ma bụ gị nwa n'ime campus, nwa akwụkwọ bi n'ime campus, ọ na-eme gịnị ọ na-ara ahụ isi ire nri esiri esi. Nri nke na-ekwu gịnị ngwa nri, ihe dịka ọtụtụ ihe ụmụ akwụkwọ na-eji eri. Ụnụ ma chọọ m ịkpa aha ha, ndị nke ha na-eri n'ụtụtụ, ndị nke ahụ imepe ha anya tinye n'ite isie ya ozugbo omega gịnị ọkụ chara oghele irie. Ihe ahụ bụ gịnị ọ ga na-enyere gị aka ịnọ na-enweta, maka na mgbe ụfọdụ ịzụrụ otu akpa ihe ahụ tupu i rechaa ya, ị ga-ama gịnị ofu gen ị nwetara n'ime ya, bụkwa nke ị ga-eme gịnị ị ga-eji wee nyere onwe gị aka. Ọ bụghị naanị nke a, ụmụ nwoke ọtụtụ ụmụ nwoke na-eme ya na mahadum. Ngwụcha izu ụka ruo ha na, biko gị bụ nwa akwụkwọ wepụ ihere, maka na ị were ihere enweghị gakwukwara gị ụgwọ akwụkwọ,
ị ga-ahụ ego ị ga-eji rie nri o. Wepụ ihere, maka na ihe na-egbu ọtụtụ ụmụ akwụkwọ nọ na mahadum nke ọ dị taa bụ gịnị? Ihere bụ ihe na-eme ọkwa m ji eme ihe a na onye asị na m na-eme ihe dị echa, ọ ka m jee rewe ihe dị taa na onye asị na m na-eri ihe dị taa, ọ ahụ m ebe m na-arụ gbagbuo rie ma ebe m na-ebunitere mmadụ blọkụ ndị na-arụ ụlọ bulitere ha gbakọlọtara ha simenti asị m na legodo onye a. Mba, nna nne biko enweghị ihe ọ ga-ewepụ gị n'ahụ. Wepụ ihere, wepụ ihe ndị mmadụ ga-ekwu, maka na ihe ha ga-ekwu a ga-eme gịnị? Ọ gaghị adọwa nri na tebụl gị. Onwe ike adọwa nri na tebụl gị. Ihe ị ga-emewu gị nwa akwụkwọ, wepụ ihere, mee ihe ahụ ị ga-emewu gịnị? Ime ya inyere ndụ gị aka, inyere onwe gị aka. Hapụ ndị mmadụ ga-ekwu, ndị mmadụ ga-ekwuru ilu okwu mana ọnụ mmadụ abụghị ọnụ Chukwu. Ihe ọzọ ụmụ nwoke kwesịrị nọ na-emewu gị na ngwụcha izu ụka maọbụ mgbe ọbụla ha na-ezumike ịga, maka na e nwere ọtụtụ ebe dị iche iche na-arụgasị ụlọ, ndị mgbe ụfọdụ ihu ndị a na-arụ ụlọ ha na-achọ gịnị? Ndị laborers, ndị ga na-enyere ha aka na-ebulitere ha blọk, ma ndị ga na-enyere ha aka na-agwakọlatara ha simenti, tinyere ha, bulitere ha. Ime ihe a kwa ụbọchị ị ga-eme ego ole ị ga-enweta. Ndị nke nọ gịnị? Ndị nke na-ezumike, mgbe ị na-eme nri otu ọnwa maọbụ enwe tupu ezumike gị agwụ, ị ga-eme ego ole ị ga-enweta ego ị ga-eji kwụọrọ onwe gị ụgwọ akwụkwọ, bụkwa nke na-agaghị enye nne na nna gị nsogbu. Tinye uche na ya, hapụ ihere, hapụ ihe ndị mmadụ ga-ekwu. Ndị mmadụ ga-ekwurịla ụka, ọ ihe ị ga-amata na ha ga-ekwu. Ndị enyi gị ga-akpọrịla gị iyi, mee gị akaja, si gịnị? Na ị na-arụ gbagbuo rie. Hapụ ya. Jizọs na onwe ya bi n'eluigwe kere gị, emere ya akaja. Ọ wụzie gị nwa bụ nwa akwụkwọ wee na-agaghị eme akaja. Nna nara akaja a na-eme gị, nara nkọta a na-akọta gị si na ị na-eme ihe dị ụta maọbụ nke ọzọ na kampus, nara ya were gafee. Ihe ndị a niile ị ga-eji enwe gịnị? Were ka akụkọ. Ọ bụ nwa mgbe nta ọ naghị adịgide, ka otu onye gụrụ egwu gụrụ sị gịnị? Ọ bụkwa nwa mgbe nta ọ naghị adịgide, nwa mgbe nta ọ naghị adịgide, nwa mgbe nta ka ọ na-adị. Emechaa gịnị? Ihe ga-adị mma. Ebili mmiri biricha, ọ ga-eme gịnị? Ọ ga-ezu ike. Igbo si na ajụwa nkwụ kapịwa ọnụ, ị mara na mgbufu ya emene gịnị? O ruwele. Unu lee anya unu ahụ na isiokwu nke anyị ji bịa n'ụbọchị taa na ya na-atapele ya obere ebere, ọ bịakwala na gịnị? Na njedebe. Kedu isiokwu anyị na-enye anya n'ụbọchị taa n'oge aṅụrị? Bụkwa nke bịara unu Sedisi Mbido Telivishọn. Ọ bụ gịnị? Campus Gist. Isiokwu anyị na-enye anya na ya bụ gịnị? O tinye ma ọ bụ nwa akwụkwọ nọ na mahadum ga-eme iji nyere onwe ya aka, nyere nne na nna ya aka, nyekwara ikwu na ibe ya aka. Maka gịnị? Mgbe ụfọdụ ị na-eche ka nne na nna nye gị ihe niile na mahadum, ọkachasị ndị nke nne na nna ha na-enwe ka ọha ha, dịka m kwuru na mbụ, mkpịsị aka ise aha ha otu. O nwere ike gaziere nwa akwụkwọ nke a, nwa akwụkwọ nke ọzọ nne na nna ya na-achọdo ego ha ji eri nri, ọfọzi nke ha ji azụ ya na mahadum. Kedu ihe ị ga-eme? Nyere onwe gị aka. E nwere ọtụtụ aka ọrụ dị iche iche ndị m kwurura, ọbụla dị iru ahịa, bụkwa nke nwa akwụkwọ ga na-eme na mahadum iji nyere onwe ya aka. Gị bụ nwa akwụkwọ nọ na mahadum, gbaa mbọ gbasie ya ike na iwepụrụ ihere, gbaa mbọ gbasie ike na ị nwere gị otu aka ọrụ maọbụ nke ọzọ ị na-eme, maọbụ otu ahịa ị na-azụ iji mee gịnị? Were nyere onwe gị aka. Ọ bụghị naanị nke, e nwere aka ọrụ dị iche iche. Ọ bụrụgodị na ịma ka esi eme ya, gaa ka onye ma ya kụziere gị. Ọkwanị gịnị? Ikwu amaghị ibezi ya. Ihe na-ama onye ọzọ eme gịnị? Akụziere gị, maka na enwe onye ma ihe niile, ọ naanị sọ Chukwu bi n'igwe ma ihe niile. Ihe ahụ nke na-ama gaa ka onye ọzọ mee gịnị? Kụziere gị. Wepụkwanị gịnị? Ihere. Wepụ ihe ndị mmadụ ga-ekwu, ha kwuchaa ha ezuru ike, maka na ọ bụ ihere na ihe ndị mmadụ ga-ekwu mere ọtụtụ ụmụ akwụkwọ n'ụbọchị taa otu ihe ma ọ bụ ha kara ịnọ na-eme iji nyere onwe ha aka. Ha sị mba, akwa mmewe ya na John sị na mmeri ụta, kwa mmewe ya na onye nke sị na mmeri ụta. Nne ma ọ bụ nna, mee ihe ahụ ịma gịnị ga-enyere gị aka, nyekwara nne na nna gị aka, ka ihe gịnị? Ka agụmakwụkwọ gị were gaa nke ọma. Ọ bụ n'Isi Mbido Telivishọn ka ihe mme nke taa jiri bịara unu. Enwe ozi ahụ nke ị chọrọ izi, ahịa ahụ nke ị na-ere, maka na iwesị gịnị? Ozi ọbụla eziri anwụrụ ọkụ, o rele eluigwe ntị. Kpọtụrụ anyị n'igwe lọrọ ọhụrụ anyị dị iche iche na Facebook, Twitter na Instagram @Isi Mbido Telivishọn, maọbụ gị gaa na webụsaịtị anyị bụ na www.isimbido.tv. makwa gịnị? Gị kpọọ anyị n'akara ekwentị. Ị ga-ahụ akara ekwentị na-aga n'ihe onyonyo ugbu a. Kpọtụrụ anyị, enwe ihe ahụ nke chọrọ ịkparịta, maka na ọtụtụ ndị mmadụ mgbe ụfọ igwe ọlọrọ ọhụrụ na-agba ha agharị. Ọ na-adịghị nnọọ ka ahụrụ ajụrụ n'elu bụkwa nke gbara izigharị. Mgbe ụfọdụ ama ka esi eme gịnị? Eyuzu igwe ọlọrọ ọhụrụ dị iche iche ezite ozi. Nna maọbụ nne, egbula onwe gị, lekwa akara ekwentị na-aga n'ihe onyonyo gị. Kpọtụrụ anyị, pịa ya kpịm. Isi Mbido Telivishọn ga-aza gị oge niile. Ịgwa anyị ihe ahụ, ọbụla dị ihe omume ndị anyị na-eme ebe a, enwe otu ihe maọbụ ịbụ ị chọrọ ịgwa anyị gbasara ihe ndị nke anyị na-eme ebe a, kpọtụrụ anyị, anyị ga-aṅa gị ntị. Ebe a ka ihe omume nke ụbọchị taa ga-abịa na njedebe. Aha nka bụ Nwada Chika Iro. Ọ bụ m nọ n'oge aṅụrị nke ụbọchị taa, Campus Gist. Ọ bụ m nwa wetara unu ya n'ụbọchị taa. Unu emeela maka ịnọnyere anyị. Gị bụ nwa akwụkwọ nwoke maọbụ nwa akwụkwọ nwaanyị nọ na mahadum, biko gbaa mbọ na enwere otu ihe ị na-eme iji nyere onwe gị aka, iji nyere nne na nna gị aka, ka ihe gịnị? Ka ibu
belata n'ebe ha nọ, maka ndị nne na nna nwere ọtụtụ ibu ha na-agabiga, ka iwe mee gịnị nyere ha aka. Unu emena n'ụbọchị nta, biko ka anyị chọọ na Owerre ji. Ndewo.